aka n'ịna n'ime nganga akwụkwọ nke nwandiru oge anyị na-ebido iweru mgbe izizi ka anyị na-ebe n'okpukpu udo ọ bụ ọgwanye ngwara n'ime anyị ebe n'okpukpu udo nke oge ga ijiri na erukwu mana n'okpukpu udo mana erutebe abụ na adị n'igbo egwu agwa m na anyị dị ụmụdị igwe na-agbanye ụmụdị igwe na-ha na-apịrị mgbere anyị ezigbo na-ezigbo ha dịka edorela anyị ụmụnụ gwara adịkwa igwe ndị adị n'aka ọ bụrụ na adịghị ụzọ bụrụ ọdịdị ala oge ogere mgbe anyị were weta ọkara ha amalitere ndekwa ịgamakwarụ orugbo eki ịgaji ọbidokwo umemerekwokwo ehi ọ nwere mgbe onye iwe ruru oke ọjụọ ọbịadịgba ọda nke ọgba ndị ọrụ ma ndị ọrụ nke mewere nkọwa amarụkwa magwonu gbogbo ọnụmụ na agbamata ọgaranya etumụla ọ pụtara ọnụmụ amakwuru mmanụ ọnụmụ akwụgbọ onye eze menye ojiji ọ dịrị ọnụmụ ọnụ ọkọdụ wee daa m ọnụmụ jiri tụ mgbe ana m ụgbọ kọmishọn kwanụ ebubo ihe a na-eji utubolu maazị Aududo ọgụ udude udude ekweta akwanye ijiji ọ ga-emere ya n'ala ewu ya na-eriji ngwere kwego onye nyiha ngwabụ na anọ ndị na-abụrụ ya mmanwụ ahụ juru na mbọ mbọ ka ha ratụghị ọnụ mgbomgbo na onye n'ime ụmụ ya bụ ụlọ ahụ ede mkpu ọgwamụ na ụbọchị ọbụ iji ruru nwebe ejire njide ọgụ ndị ahụ ogbomike otu ndị anụ obodo idezi ojedi rebịadaworo babere mgbọrọrọ metere ya What
onye na-adịbụla ekewa ija onye na-ewu isoro ekewa na onye ọzọ wuzere ija awụrụ aka agụba